Good afternoon, sir. Okay, Belabambo. Ababi mu. You be here in issue. Ihe otula m mbụ. Ibe Bambo. Mba. Onye ngwo. Mba, ana m ahụ gị na TikTok. Ya? Ama m onye o. Oti yi pụrụ wifọ na ka ọwụ wigi ka iyi. Ọ wee dege m otu ana. Adị m mma. Nke ihe menụ nụrụ na-emedusago onwu na oyi emego onwu na agadi. Ileke wa agadi. O we like m tang wiga. Like agadi mara. Like agadi mara. Sorry, sir. Ya mboge bianga. Ọ mbụ m na. Okay, madatna. Ihe niile ọwụla anyị na-eme ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Ama m. Itorole ime interview a. Etorole m. M gaa n'iru ma ege interview. Ịdị afọ ole? 25. Were fon na ndewe n'ala ga-ebili ọtọ laa azụ akpakwala m okwu ebe a achọọ m ịjọs iwe. Asị gị were fon dewe n'ala shekeleke were fon dewe n'ala shekeleke Eweliwe. Ọ nọ n'ala. asịla gị tọnụ bịa nga kwụrụ strati Chineke agbaghị ọkụ ebere ga abịa tọnụ arụ Ndo. ibere nga bịa tọnụ ara m lekpochikwa ahụ speedboat arụ ọhụrụ Eweliwe. tọnụ ọ ga-ekwuru this girl wa bingo ekwe otu ọkpụ ya dị pọ na iyikwuru ihe tapara gị n'ahụ ekwe kpọ ọkpụ ya dị iche afọ niile eji amị ya fuel adị ya na moto Eweliwe. lewa ya na wọl ahụ ewela iwe na gịnị kama ị ga-achọ slippers sụrụ gaa were gbamgbam shuu yiri shuu ndị ekenu ndị tụbataga ngwa ahịa yiri eji atọnụ otele gị akpọrọ akpọ hie atọnụ ya ebe chelekwe ike akpụrụ nnọọ ka onye nyewa oke nshi wepụ aka gị streti lele ngadi na-apachi inside nnọọ otu afọ otu ngadi na-eshi peta n'ime ka moto akpapara na gota ileghi anya masị ịma na ọ bara inside Akwụkwọ nwatakịrị. ese Akwụkwọ nwatakịrị nweghị pere inside. iwe onye Nwatakịrị. mgbe agbatu ọkwa ịwụ nwatakịrị bịara ịchụ ka interview dị mgbe gabazie na conversation bịa nwatakịrị nwa bingo ebe ịmasị ịwụ nwatakịrị ka bịara mga bịa nọ bịa agba m sị nwe ihe bere inside ewe wichi nwatakịrị Weliwe. otu otele ihu ya shi iche bọtụlụ AC a na-eji agba ya na moto kebishira nọnyere anyị Liverpool. ese Liverpool. gịnị wụ Liverpool Eleghị jụrụ eche m isi ele ebe nsha elege gị. gịnị wụ Liverpool Anọ m na UK. ga-ebịa nga agwaga m Liverpool abụna ihe enwe amamga wụ Liverpool amamga wụ UK All City. ga-ebịa nga agwaga m Liverpool ya dị ka emela m travel mbụ this girl Eweliwe ndo. ị ga-agwa m na ị na England ma UK ga-ebịa nga akpọgara m Liverpool nchesi ọwụ ebe agbagha bọọlụ ka ị gara na ya Eweliwe. dewe fon ahụ ọfụma n'ihu gị
Iwanya be. Amo Imo State. Oyemba no. Ebe number no. Okos. Huh? Okos. What pay hand record that because other head. No na recording. Then jide anaka ọ na-eme eko wepụ aka n'okpuru phone gị jide anaka. Oh. Eji mi aka Bishop. Eji ụmụ ole. Ụmụkwa. Eji ụmụ ole ga-eju ama ụmụkwa. Eji ụmụ ole. Hụ bụ onye mụrụla nwa tarala ahụ otu isi taa ahụ. Atama hụ Bishop. Damn you. Gị nwa yiri oshishi ndị nepa na-eji akọtụgharị ọkụ. Ịbịara nga abịa gwa m sị taa ahụ. Ịta wichi ahụ. Ihe gwara gị sị. Atama hụ akwụkwọ. Asị gị damn you Chineke agbaghị ọkụ. Nteweliwe. Na nga abịa gwa m sị taa ahụ. Otele kwara ahụ ụra ime oke ọdụ. Ịbịara nga abịa gwa m sị taa ahụ. Eweliwe. Ilubole di. Mba. Nne gị na nna gị adị ndụ. Mama anwụna but mpam dị ndụ. Mma gị ọnwụna. No. Thank you, sir. No. Gịnị gburu nna gị? Mpam anwụbeghị ọmụma nwụrụ. Gịnị gburu nne gị ndo sorry ndo. Oji ahụ. Ah? Ọ worried o nwere mgbe ọ na-eji ahụ. Donna. Thank you. Ị na-asị m thank you ọmụ kinyere ọnwụ na family unu. Ọnwụ onyinye amara. Ọnwụ onyinye amara ebe a ga-abịa agwa m thank you. Eweliwe ọwụta iji si m mgbaghara. Ị ga-agwa m thank you ọnwụ mmadụ ọwụ onyinye amara Chineke akpọghị ọkụ. Eweliwe. All mistake. Isuolo himbo. Mba. Ono onye ya ọrịa bipolar n'ụlọ unu. Bipolar kwa. Mba. Ara ọ dịrị gị? Mba kwa. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị gaghị ụlọ akwụkwọ mahadum? Gịnị ka ikwu gị? Aghọta m ikwu gị. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ọ bụ onye Igbo ka ewu. Ihe niile ka m ga-amata. Ịma ihe wụ mahadum? Ama m. Ị maghị ihe wụ mahadum n'ike agbọghọbịa ha ka gị? Ike agbọghọbịa. Ama m ihe ikwu gị biko agara m skuul ama m ihe ikwu gị. Ịma ihe wụ ike agbọghọbịa? Ịma ihe wụ ike agbọghọbịa? Ịma ihe wụ mahadum? Ama m ihe wụ ike. Okay. University. Mmadụ ekwuole na comment section. Gịnị ị gara ụlọ akwụkwọ mahadum? Agara m, but agụchabụ m before m pụọ. Ka ihe mere eji wụọ drop out? Ụta m chọrọ ịbịa UK so ụta m bụrụ ugbu a na ama eme ya nga. Eme omenala nna gị ha ihe ndị obodo unu na mba nọ na-asọ nsọ. Ha amụ m na mba anọ ọ na Port Harcourt ka ha mụrụ m. Ụta na-amụ gị na mba na amụrụ gị na Port Harcourt ị na-alarụ village. Amala but ọwụhụ mgbe ọwụla. Kemgbe ahụ ị na-alarụ ele ihe a gwara gị sọwa ihe a na-asọ nsọ na be nna ya. Ha si nwaanyị lụ ha na-adị na gị na onye ọzọ emekatala ihe. Okay mma. Ọ naghị ihe ma na be nna ya. Ijara imi. Ijara imi wefute imi gara. Ashibakwa. Mba. Amoke bịara nga agwa gị ashibakwa. Wefute ihu na kwụsịsọ nwa pingo. Bịa atatu ofet nwa pingo Chineke agbaghị ọkụ ndị a. Ndo Bishop ndo. Eweliwe. Aka dịkwa m sa ashibakwa. Ọ naanị ka ị ga-emụta ịmaghị ihe wa asụsụ Igbo. Eweliwe. Kwekwara ahụ ụra ime oke ọdị bịara nga bụ ikwu ashibakwa. Iwewele gị sa. Vrana Tangelini bịa nga bịa agwa m sa ashibakwa. Wepụta that your face nwa bingo. Ndo.
Onye kpọfere gị obodo UK? Ọ nwanne m nwanyị. Ọ lụọla di? Ofu nne gị ofu nna gị? Ọlụ nne m. Gịnị ka ị rụla? Aga m college, but arụga m ọrụ part time. Iwu onye oshi? Onye oshi? Ije ezu oshi? Akwụjuola m before. Mba. Eweli iwe. Wafụta ihu gị a. Wafụta this your face. Ihu m nọ m ga eweli iwe. Ije eyi pant. Nkịta atala gị na Otele mbụ. Mba. Wapụta that your face. I'll bring you down if you're not serious here with me. Eweli iwe. I'll bring you down and I don't care. I don't see. Hey, I don't want to know who you are. I'm serious, sir. Eweli iwe. Enwere m okorobịa takụrụ n'obodo ahụ ị nọ na-adịghị ihe. Bishop. Onye ka from tell you there, what bingo. Eweli iwe, sir. Wapụta ihu gị here memeghe interview onye riri azụ ara. In England, the mass say, "Uno get you get she, you go toilet before na flush here because of okay spaces." Can't wash. I'm okay, but I'm gonna be able to wash. Mba. Eweli. Tapanonge, ta dining na tonota na palun. Never dining, ga palo around. Uno get what me uno ji dining table na UK. Already. Ya woro chato, no to palo. Onye mkpọ n'ala nọ na family ụlọ nna gị. Onye gịnị? Mkpọ n'ala onye na-agba mkpọ n'ala ma mmadụ nwa n'ụlọ nna gị. Mba kwa o. Mpanwụ onye ama Jehova, anya na-eme ihe ndị ahụ. Bagi wo Jehovah Witness. Yes, sir. Family of mmadụ n'ebe. Yes, sir. Wapụta ihu gị ọfụma. Ezinụlọ ndị kpọkpọkpọ mmadụ nọ n'ụlọ a. Anyị wụ ndị ozi ọma. Anyị wụ ndị ozi ọma. Ụmụ nwoke ole tara na gị? Kpọrịkwanụ compulsory akwa dị ka mbere ịchọ. Ụmụ nwoke ole tara na gị? Gesi ma ọ dị compulsory. Ụmụ nwoke ole kụwarala gị Otele? Abụọ. Ị ma nri eshi? Ele nga ha na-ataga gị ha? Dewelu gị ahụ straight. Ọ n'ime ụlọ ọ na-eji. Basha nwere ndị ataga na-eshi. Ma how many viewers I nwere nga na half of ụmụ nwaanyị nọ here. Ngwata ya na nwere 2.2 almost 1.9 atala ha na back aside na front page ụlọ ha. Ke bịa nga bịa sị na ọ na ụlọ na-eji. Ele nga na-ataga gị Chineke agbaghọ. Ọ n'ime ụlọ. N'elu bed dị very high. Iji aṅụ goof. Mba. Atawa gị iji anyụ. Ege inye load mkpu ineti. Ise gịnị? Ele mkpu gị eju am ihe m sị. Amamu. Ele ke we ma mkpu. Ana m eti mkpu. Wapụta that your face. Nwa arịa akwa shọkọ. Wapụta that your face. Ije eti mkpu. Ele otu isi etikpe na mkpu. Mkpu yiri ụra ime oke ọdụ ebere nga be eti. Ele ekpe eji eta gị nga eti me mkpu. Otele nọ UK. Abịa n'ụlọ unu dining table 4-3 agbacha n'ụlọ unu. Na anyị unu nyụọ nshi unu ga-ehipụ gide nshi before una flush ya. Bere gwa m sọ washi. Ị ga-agwa m ihe dining table 4-5 ji juru na palọ. Nye eri. Genotype gị? AA. Blood group gị?
O positive. Phone number. Mkpọ number m. Boy, your number. This guy, you're the talk about number. Give for ma. O number Nigeria ko number UK m. Boy, your WhatsApp number. Call later, boy. Zero 81 80 63 7091. If not that you get gift. Ha organ na phone block ha. Then you get gift na. Ha say no. Ahụkwa ndị isi block ha lekwente akwa. Then you get gift ka say block. Let him take ha organ say ha nwanyere gi cap. Ka so ya nyere gi heart. Ma ya blocking. Akwe no hem gba ge. O pupu ka dara ime. Kwe na ihe na. Achọ m ịjụ ajụjụ eweliwe. Ota nụkwa na UK olete ngishi ahụkwa ndị akwa na Nigeria ka ha jụcha. Da niile nọ here, ndị US nọ here, ndị UK nọ here. Oh, okay. Ndị UK ka nchọkwara. Chọkwa m dị Nigeria n'ike arịghị m ịla. Mba, MC Bishop is international. I'm na local place, but I'm an international Igbo man. Meet when international men and women here. And when my highest man, my mama nwoke ma nwaanyị, ke hu ODG. Ọbata na game rasa na ememe. Ụmụ another one noni. Olala wine. Ke nwere ka akpọghị ife konye nge flower nga. Otilo. Ọbịa gị nso. Bama. Osro mosquito coil from Nigeria may travel gama US. When I hem bag Bama. Yele nke akpọga Richie. Bama. When I hem bag. Ote isi mbo akwana leko ote shahudi. Akwa ha wudi nchoga. And the sige Bama na again ki were bịa gba gift ụmụ nga this girl wonye iberibe. Eweliwe.